Ndebe anyị ekelekwa m ọnụ nke onye chiri ya zere ndụ mmiri ndụ azụ onye anwụla ibe ya efula. Ụmụ ụkọchukwu na-ewu diocese na-arụ ọrụ na Chicago Archdiocese. Peter Nwachukwu. Ụfọdụ ndị mmadụ nwere ike ịma maka Father Peter Charity Organization. Ọtụtụ amarakwa ya, mana ọ bụrụ na ịmataghị ọgụgụ na-eji AI tata, ọ ga-agwa gị ide Father Peter Charity Organization, ọ ga-agwa gị nke ọma gbasara anyị. Tata abịaghị m ikwu ogologo okwu gbasara Peter Charity Organization, mana ihe m bịara bụ itinye aka na ịbụ ụnụ ngalaba nke ya asụsụ Igbo, nke bụ otu n'ime ihe ndị otu Father Peter Charity Organization na-akwado. Ya bụ ma gị tata ka isonye anyị na Facebook anyị na YouTube anyị, ka anyị chegbakọ aka ọnụ. Gị nwa bụ nwafọ Igbo, ọkacha gị nwa bụ onye nkụzi na-akụzi Igbo, gị nwa chiri echichi na Igbo, onye nze na ọzọ, ikekwe na o nwere ihe ụfọdụ ị chọrọ ka ekụzie ka ndị mmadụ mara. Tata bụ ohere ọma anyị nwere ka anyị gbakọ ọnụ dịka otu ezinụlọ ndị na-akwado asụsụ Igbo. E nwere ọtụtụ ndị na-akwadoro Igbo, ihe dịka ndị kwadoro wee laa mmụọ esi ọgbalụ. Anyị ma ofụma ọtụtụ n'ime anyị ma ya ndị mere Igbo. Anyị ma Chinua Achebe osokwa na ndị kwadoro Igbo ọgagụgọ m. Ugbu a nwanne anyị nwaanyị Chiamanda Adichie osokwa na onye na-akwado Igbo n'ụdị nke ya. Ọtụtụ mmadụ Faith Edochie anyị ma ya ofụma dịka onye na-akwado asụsụ Igbo. Ọkwado makwa Peter Ejiofor Prof na-akwado Igbo na ọtụtụ ndị ọzọ n'otu dị iche iche na-akwado asụsụ na omenala Igbo. Ọ dịkwa mkpa nnukwu gị nwa bụ nwafọ Igbo ka isonye n'ịkwado asụsụ na omenala Igbo. Ị nọ n'ala Igbo ka ị nọ n'ala mmadụ, ọ dị mkpa, maka na oke anaghị eri ihe onye mụ anya. Mana asụsụ Igbo anyị ote na-amara amụma na ọ ga-ala. Ọtụtụ sị na ọma ekwu omume na ọmaala mana ọmaala abụghị n'ọnụ. N'asụsụ Igbo amaala bụ mba anyị gbara, maka na ele anya tata ọtụtụ ụmụafọ Igbo amarozi asụsụ Igbo, ma ndị okenye ma ndị ụmụazị. Ma anyị nwaanyị na-eme na anyị masị Igbo, ọtụtụ oge anyị sigidokwu bụ na anyị sụrụ Igbo anyị etinye oyibo. Ya bụ na ọ bụkwa ọrụ dịrị mụ na gị ka anyị gbakọ aka ọnụ wee fụ asụsụ Igbo ala gị. Ọnụ mana asụsụ Igbo na asụsụ bụ ọnatarachi Chineke ji wee gosi ndị ọbụla, onye ndị ọbụla asụsụ nke ha, nye ndị ọbụla omenala nke ha, ga were omenala afọ wee fee nya gbagbo Chukwu, were asụsụ ha wee fee nya gbagbo Chukwu. Ọ ka bịa na-agwa Chukwu ihe na-agwa ya n'olu asụsụ be gị, ka ị ghara iwere asụsụ ọzọ esogido. Ọ bụrụ na ọ bụghị ihe ị chọrọ ikwu ka i kwuru, mana i were olu asụsụ nke nna gị were so ya, ị na-ekwu ịmara ma ihe ị na-ekwu na-eme ihe ị na-ekwu. Chukwu ị gwara anụkwa ya n'asụsụ gị. Ya bụ na ọ dị mkpa nnukwu na anyị ncha ga-ejikọ aka ọnụ kwalitebe asụsụ Igbo na be anyị dị iche iche, ịgba mbọ fụ na ị na-asụ Igbo na-akụziri ụmụ gị Igbo. Ọtụtụ ndị bi n'ala Igbo amaghị asụ Igbo, ndị bi n'ala mmadụ ọtụtụ amaghị asụ Igbo, ụmụ ha amaghị asụ Igbo. Ya bụ tata ife na-agwa ụmụ bụ ụmụnne m ka anyị bido n'oge chụba ewu ojii maka chipụ jiri. Ọ bụ eziokwu na ụtụ osisi anaghị eme ọfịa, onye ka nji si na anyị gbakọ aka ọnụ nyụkọ mmamịrị ọnụ ọ bụ ụfụ. Ya biko sonyere anyị na Facebook anyị na YouTube nke ndị otu Father Peter asụsụ Igbo, nkwado asụsụ Igbo nke Father Peter. Ọ bụrụ na isonyere anyị, ị ga-enwe ohere ịkụzi ife chọrọ ịkụzi. Anyị na-ede n'oyibo. Ọ bụ na onwe ihe ụfọdụ ị chọrọ igosi, itinye ebe afọ, ndị mmadụ esikwa na-enwe mụta ife. Ya bụ anyị na-ayọ unu biko ụmụnne, ka anyị jikọ aka ọnụ, ka anyị gbanye mbọ asụsụ Igbo amamụ n'ihu anyị. Ọ bụ na anyị nyefee n'aka ụmụ anyị jidesikwa ike osi n'aka fere aka. Mana ọ bụrụ na anyị enyefere ụmụaka anyị, nsogbu ga-adị. Ya bụ ana ekele ụnụ. A ka na-apụta okwu ụfọdụ pụtakwa maka enwere m ọtụtụ ihe m chọrọ ikwu gbasara asụsụ na omenala Igbo, mana ama na mgbe ụfọdụ ndị mụ na ha na-arụ ọrụ, ndị na-enye aka, ga na-apụtara ya okwu ụfọdụ ihe ndị ọzọ ha chọkwara ikwu, na-ewepụtagasị ihe ndị ọzọ anyị na-emegasị. Ka ọ na-atịta ata ọlata echi bụ nta. Udo dịrị ụnụ. Echefukwana isonye anyị na Facebook anyị na YouTube anyị. Ndewo ụmụnne.